ọ bụ na ịlụ ọlụ ga bụ na ọlụ ada akwụghị ụgwọ. My brother, jee mụba ọlụ aka maọbụ zụba abịa. Nne nwanne ọbụba abụọ ndị be anyị ji abụọ gaala ka ọ na-anazi ya na ụmụnne anyị niile ebucha n'ala laptọp. Nna ekwu ya ọ ga na-ewu ọbọdụ iwe. Ụmụnne anyị jizi maka ọchụchụ ego na-asọnye isi n'ọkụ. Ụmụnne anyị jizi maka ego na-abanye otu nzuzo. Ụmụnne anyị jizi maka ego na-elizi amosu. Amosu na-asị na ndị okenye na-eli ndị oji uto eyilibega amosu kịta. Ibobo dị na be gị, oke ite dị na be gị, udu akọ mmiri dị na be gị, oruru dị na be gị, ọka ewele dị na be gị, nwunye ewele dị na be gị, makwala amalụ na ilibega amosu maka nwa. Ka m gwa gị, mmadụ niile ama mkpatasi ego. Mmadụ niile ama mkpatasi ego. O nwere ndị na-akatara ego n'akalaka ma ba amalụ mmadụ. O nwere ndị dị famous ma ba ewere ego. O nwere ndị maalụ top people ma ba ama nwe ego. O nwere ndị ga-ewe ego ma ba ama nwe uche. Ụwa anụnwa bụ uwe efu oke. Iwe nka a na-akpụ gị, iwe nka akọ gị. Ibe niile abụrụ ego maka ndị na-esonye isi n'ọkụ, ndị na-achụ ego ma nwụta ma nwụọ echi. O nwere ndị chi na-ekwuru na ya akpata ego ma ọ bụ na amụa ga-amụ na gị n'ego, ọ bụ na parents ga-eme ka ego. O nwere ndị chi na-ekwuru nọ na youth age ka ya akpata ego. Ịgbagide mgbe oluru anya mgbe ahụ ọ matara ihe ị na-eme, ego ahụ abatala gị. O nwere ndị chi na-ekwuru nọ na their old age enweghị mgbe ahụ ịbụrụ grandma na mgbe ahụ ka ego a ga-eji wee bịa ịma mgbaghachi gị mmadụ a na-esichi ya ngọ. Then mmiri nkịta ibe anụnwa na-achụ ego ibe a na-adịghị abịasị abịa m na-ejechebe dibịa ndị ọzọ ewere ibe a na-alụ. Mmadụ ga-apụta ụtụtụ na-aga ala ịjụ anya ebe ọ na-alụ ọsị gị na ọ nwere ma ọ bịara ibe dibịa ibute ike. Kedu ike ị na-ebute? Kedu ebe ị na-esi ebute ike abụ ị na-ebute? Soshal midia aghọlizi n'unu. Ndị motivational speakers aghọlizi n'unu. Ego bụ n'akalaka ka ọ dị. Ọ bụ na ego adịrọ gị n'akalaka na ego ama mpụta ihe. Nke gị bụ ma ebe ị kwesịrị ime na asị na ọ gaala na-esi na chi ma gbaka mbọ bụ ego nri. Ma ebe ị kwesịrị ime mee ka ejọ nya wee ebe ifisiri onwe gị, nya wee ebe ị na-alụ, nya wee mbọ ị na-agba maka na ndị be anyị si na onye na-enyere onwe ya aka ka chi ya na-enyere aka. Nya bụ na-epụta ụtụtụ idinala anyị esi na ijedebe dibịa na ịkpọtala oke ite na ịkpọtala oruru na ịkpọtala nka na ego esi na asịrị na wee daa. Ọ bụ na ịlụ ọlụ ga bụ na ọlụ ada akwụghị ụgwọ. My brother, jee mụba ọlụ aka maọbụ zụba abịa. Nne nwanne ọbụba abụọ ndị be anyị ji abụọ gaala ka ọ na-anazi ya na ụmụnne anyị niile ebucha n'ala laptọp. Nna ekwu ya ọ ga na-ewu ọbọdụ iwe. Ije bute oke ite debe, bute nke a debe, obere oge ili amosu ya mara na ili ga amosu. Nne nwoke n'ọlụ aka ị na-alụ aside from ọlụ ga ya abịa na-alụ. Ọ ya abụọ bụ na nke emerọ nke eme. Plan A alụzi ọlụ, plan B alụ ọlụ.